Amụ bụ Maazị Ugochukwu Enekwizu. Abụ m Prince of Nnewi. Ihe eji mara m bụ osighere mkpume. O nwere efe na-agbagwoju anya na-aga na-eme n'etiti ndị Igbo na ejirimara ndị Igbo bụ Igbo odibo. N'oge ugbu a ụmụ okorobịa na-asịzi na ndị ọga ha adazi edu ha ka esi wee duo ha na ha adazi edu ha. Anyị sị ka anyị jụọ gị, gịnị kpataziri ife nke a si emezi na etiti ụmụ Igbo? Odibo bụ atụmatụ ndị nna anyị wepụtara. Ndị Igbo ji enyere onwe ha aka. Esi m na ụlọ ebe ego adịghị, akụ adịghị, ụba adịghị. Mana odibo mmanụ nji bụrụ nnukwu mmadụ nke ama ama na ngalaba Naịjirịa. Odibo bụ ihe ndị Igbo wepụtara iji na-enyere onwe ha aka n'ụzọ pụrụ iche. Oge ndị afọ iri na anọ ka m hapụrụ be nna m wee naba n'ezinụlọ ndị m amalọ n'ihi odibo. Agara m ebe ahụ malụ ka be nna m dị, wee gbado anya nke ukwuu, wee nọsi ebe ahụ wee nọ ahụ 17. Ọga m wee duo m. Ọ bụrụ ọsọ n'ihi na o duru m n'ihi ego ma ọ wụ ụba, mana ọ bụ n'ịfụnanya doro ndị Igbo. Obere ego o wetara nye m, o wee gọzie m, wee sị na ọ ga-adịrị m mma. And n'ụbọchị taa, n'ike nke Chukwu okike abịa ma ọ dịrị m mma. Ndị ọgbara ọfụla adazi erube isi ka e wee duo fa, gịnị kpataziri ya? Ihe na-eme n'ụwa nke ikpeazụ a abụrụ ọsọ n'ihi ihe gbasara ala Igbo ọ Naịjirịa, n'ihi na ọtụtụ ihe apụtago n'ụwa taa. Mgbe nke anyị enwere ihe dịka ekwentị, enwere ihe dịka ihe onyonyo dị iche iche, mana n'ụbọchị taa n'ihi na ekwentị apụtago, ihe onyonyo dị iche iche wee pụta. Ụmụ ọgbara ọhụụ wee debe anya ihe gbasara onyonyo and ihe na ekwentị. O nwere ozi onye uche dị ka ọ ga-agba odibo. O nwere onye uche dị n'irube isi. Onye ọbụla chọrọ ihe ndị be anyị na-akpọ ego mbute. Ọ n'ihi ihe ahụ ka eji nwee nke na-ewi na mpaghara ụwa niile a na-akpọ yahoo yahoo. Ụmụaka chọrọ onye pụta taa ọkpata ego echi. So o nwere ozi onye uche dị na ịgagba odibo. Ọ gbazi ike pụta na nke oge, ọ gbaa mbọ, o nwetaghakwa na ego ịzụta ekwentị, o si n'ekwentị ahụ wee mee ka ọtụtụ ọyị dị iche iche ndị ga-edufie, ndị ga-akpọ eba n'ọkụ. Ihe mara ihe na-eme oge wetara ahọ ịbụọ ofu ahụ ọ na-anọ na nke oge, o si na nke oge gbalaga n'ihi na onwe n'ekwentị, o si n'ekwentị rubido ihe ọjọọ dị iche iche nke na-eme na ngalaba Naịjirịa ugbu a. Mana a ka nwere ọtụtụ ụmụaka ndị ma na ha na ezinụlọ enweghị ihe enwere ka ọha ha bụkwa ndị nọ etu a mụ na gị na-ekwu. A ka nwere ụmụaka 5 na be m ndị chọrọ ka ha baara ezinụlọ ha uru ka na-agba odibo.
and nkwa nkwere Chineke na nwata ọwụ na nke rubere isi nọsịa na be m ka nsi wee nọ na be ọga m ga-agba mbọ fụ na ndurie n'ụzọ pụrụ iche, fụ na nyekwara ya ngọzi pụrụ iche. Igbo fụrụ onwe ha n'anya. Ihe a bụ atụmatụ ndị nna anyị ha tụpụtara anyị ji enyere onwe anyị aka, and o meghị n'ihu nna anyị ha, and Chukwu agaghị ekwe ka o meghie n'iru anyị. Anyị ga na-enyere onwe anyị aka. Ndụmọdụ nwere edo ndị nke a na-eme ha ndị nke ikwuru na ha zụta ha n'ekwentị ha chọọzie ihe yahoo yahoo, because ihe yahoo a o mebigo ọtụtụ ụmụaka, o mebigo ọtụtụ ezinụlọ. Ndụmọdụ nwere edo ha dịkwa ndị nne na nna ha, because many of them nwere ị ga-afụ obere nwa na-enwere ihe ọ na-alụ, ebu nne na nna ị na-asị ya nye gị ebe ka ị chọrọ kedu ndụmọdụ nwere edo ha dịkwa nne na nna ha? Nwaanyị ọma, iji nyere aka n'ihe na-eme na ala anyị bụ Naịjirịa, ọ ihe na-eme ebe anyị bụ ndị Igbo nọ. N'ala Igbo anyị ma na ihe dị mma dị mma. O nwere onye meela akamụ eti ihe ọtọ ụtọ ga-ekwenụ, mana ihe anyị chọrọ bụ ọdịmma be anyị, ka ụmụ anyị ma ọ bụ ụmụ anyị ga-amụta ka ha ncha soro keta oke n'ihe ọtụtụ ntọala ndị nna anyị tọrọ anyị. Ndụmọdụ m na-enye ụmụaka ndị na-achọ ya n'enu bụ na nke mbụ, ọkụkọ asatara n'ụsa na-eso akpịrị ana. Anyị ga-ewetu obi. Ụmụaka ha n'anya n'ihe na-eme na be anyị, a ga-ama na ndị ahụ akpọrọ afa bụ ndị a sị na ha butere ego mbute, mgbe na-ete ha aka ha bụrụkwa ndị na-ayọ ayọ. Mana ọ bụrụ na ha n'ezie anya fụ na ndị ahụ ndị na-atụtụ ya atụtụ tụtụgidoro ya, iko ha wee ju. So anyị na-asị na mkpụrụ onye kọrọ ka ọ ga-aghọrọ. Nwatakịrị sorola ọtụtụ ntọala nna ya wee bunie, ọ ga-adịrị ya mma. Mana nke chọrọ ya n'ike na-eso ọtụkọ ntị ike wee naba n'ite ọhịa. Na-ejighị igbu oge gị, ekpele ka m na-ekpele ndị na-erupụ isi wee sị na Chukwu okike abịama nke mere anyị nọrọ ndụ n'ụbọchị taa, nke merụ anyị amara ọtụtụ ntọ nna anyị ga-erutunata isi ha, ka ha wee marụ uru dị na ihe ndị nna anyị dewere anyị. Ihe gbasara ụgbọala bụ ndị Igbo ka eji marụ. Anyị na-ele nkụrụ ngwa agha ụgbọala niile. Ọtụtụ ndị nna anyị tọrọ anyị. Nwatakịrị nke ọbụla marịa, Chineke ga-edugide ruo mgbe ebighị ebi, n'ihi na a na-eso na nkala ụgbọala niile wee na-achụta akụ nke dị nke ukwuu nke obodo niile ga-amara. Ana m ele pass truck, na-ele parks generator, na-ehepụkwa ndị otu m ndị nọ n'ime afịa ebe m na-azụ ahịa, ndị enweghị njikọ ha ga-eji wee connect ndị ọcha maka ahịa ha zụrụ n'obodo China. Ana m ehepụkwa ha wee na-ebunata ịfụnanya, ezigbo ịfụnanya maka ka Igbo fụrụ onwe ha n'anya. Thank you, yeah. Onye ọ na-afụ ebe ahụ Maazị Nneto Nwangwu, abụ m onye Nnewi site n'ịkpọ odibo
mụnwa na onwe m na-afụ agbara m odibo aha 6 ọga m dukwara m ọfụma agbara m odibo na Idumota zụọ moto paasị ọga m duru m ọfụma ọwụrụ na nwata hụrụ isi wee gbachuo odibo a aha 5 aha 6 aha 7 aha 8 ọ gaghị edue afụbeghị m onye ya sị na ya hụrụ isi wee gbaba odibo gbachaa ọ gaghị eduho. Abụ Maazị Ferdinand Ọzọkwere, abụ onye Anambra steeti. Nke eziokwu bụ na onye ọbụla gbachara odibo anyị edu ọfụma mara na ihe esu ya na ọma ọfụma. O nwere ike ọbụla o mebisiri akụ nne ya ukwu mgbe ọ na-agba odibo na-ekwe iwe wee gbakọta ya azụ maka ọ bụ na ọ bụ ya a ga-enye ya nkwado. Ọ bụ eziokwu maka onye Igbo ọbụla ma ihe mana ọ bụ enye ndị ebe a na nwata ahịa agbara gị odibo ịhapịa maka ọ na-agwa n'afọ ọ bụ na ime ya ebechakwa oge eri ọgụ onwe mgbe oge eri gị mperi.